Eswere anyị na Amokwe TV anyị na-ekene unu afụgo ka oshi aha tata na be nnukwu mmadụ Offor Ukwu Ndi Igbo odogwu ka ọ bụ tata ka ọ na-eri ji ọfụrụ na-eme birthday Igbo niile na ebe a mmadụ gwụrụ agwụ dịka efe nyere iwes ka agbanya John ka maka obi dị ya ka ihe a na-eme ka ọ na-agakwa n'anya biko gwa ndị na-esore anyị ebe dị iche iche ka ihe a na-eme tata si aga na ọfọ ị na-agọrọ ha. Igbo bụ Igbo ọ ka na-aga ọfụma ekene m unu Igbo melodo Igbo mere omepe Igbo nọ n'ụlọ Igbo nọ n'ama asị m ya malụ onye ọbụla mma o anyị na ya ọ bụ egbebelu ugobelu nke chiri ibe ebe ha nkụkụ anya n'ike ọ bụ High Chief Dr. Patrick Oyedekachukwu Friday wee Nomeh aka Offor Ukwu Ndi Igbo ka anyị na-ekene gị ihe ọzọ anyị chọrọ ịjụ gị bụ ji ọfụrụ a na-eri na birthday a na-eme kedukwenu ihe ị na-ekwu okwu ị na-ekwu n'isi ndị na-akwado ihe a na ndị sonyere gị n'ihe ị na-eme tata kedu ọfụ ị na-agọrọ ha kedu ihe ị na-ene anya n'afọ na-abịa ọzọ ka oge chi wee dị nke mbụ na ụfọdụ na-agọrọ ha bụ ndụ ọkwa ndụ bụ isi nke Igbo ọ bụ na kabo ya dị na emecha ọ natawa Igbo nọ n'ama Igbo nọ n'ụlọ this year amagolo anyị na mma mana ahụ na-abịa ga-amakarịsị onye ọbụla na-achụ ndị Igbo si na Igbo abụghị ihe kịta ka ọ ga-ama na Igbo bụ ihe niile ibe anyị na-ekwu bụ Igbo nọ na nga a ga-ererizi a na-eriche di ya agbụ ekelu nna m dị kalụ agbụ ekewa ngwere ọrụ ọtụtụ a ga-ererichi ya mmụọ anyị ji gbagharịa wee rie ji bụ Ogugu Nkanu Ogugu Eze, the most ancient deity in Nkanu land. Yes. Bụ ihe m ji ọfịa Offor Ukwu Ndi Igbo abụrụ nickname. Ọ bụ Offor m bụ that of Ukwu. And ana m agwa ndị Igbo na-ewe emechi ewete onye na-ewe họta echi ọ ga-eweta onye dara a ga-akwalite ya onye nọ n'ọya ericha ji ọ ga-ewere onwe ya onwere onye na-achụ anyị si na ya ama nso ike onye ahụ ga-ada anyị ga-erikwu ya ndị niile si na ịma mbụ ihe chi gị si na anyị ga-abụ onye ahụ ga-adọrụ n'ozu maka anyị ga-abụ ihe chi anyị si na anyị ya gazienụ ndị biko ihe ọzọ dị oke mkpa bụ dịka ndị na-esore anyị na Amokwe TV onwe onye chọrọ ịbịa ebe ị nọ ịbịa fụ gị kedu ka o nwere wee nweta gị ka oge chi wee bịa mgbe m ga-eme interview ọzọ m ga-enye akara ekwentị eji eweta m mana ebe anyị ka nọ bụ na-emene industrial layout ebe a ka anyị nọ ebe ọ na-akpọtụ n'ụbọchị taa ndị Amokwe TV asị m ya mara unu mma ikwu eziokwu Amokwe TV n'Igbo ka bụgodi nọmba 1